Igbo mmanụ nke echi azelu nke a bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigad, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi ebe onye nwanyị nọkwa n'eke amara, nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọnaga anọkwa n'elu ọta, Musa na Obiọra anọkwa n'elu ọta. Fada Nwamba ka ọ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulusu nọkwa n'elu ọta. Sipika Nwambọsị nọkwa n'ụlọ ụka. Honorable Alesi nọkwa n'elu ọta. Uchenna Nwafọ nọkwa n'elu ọta. Ọkata Nkomeziko nọkwa n'ụlọ ụka. Ụmụ udu aka so na ụmụ kwa ya, ka ibunye ya. Ekene ụmụ mmadụ dịka Bishọp na ọzọ obodo, ọrụ ị na-alụlụ ụka onye ọbụla na-afụ ya. CEO Rosa Continental Limited. Na akwa ebe na ncheta ọmụmụ ka onye nwaanyị bụ ihe a nwere na ọ bụghị iru uju. Rosa Ojukwu isi na Igwe Chinyereze ga-achịka nka maka na ọ na-abụ eziokwu jụọ osimiri emechi ọmaselie. Chief Olisa Chinenye Ogbuefi Ọdụmgwe akwa akụrụ ọdụ ọba bụ na eyi tara gwụsịa. Ihe a na-akpọ onye isi na mmadụ adịghị n'ofe, ha bụ onye isi na nnu adịghị n'ofe. Iso n'otu n'ime ndị ahụ na-eweta ọganihu pụrụ iche n'obodo nke nna gị ma na-emekwa ka obodo na-aga n'ihu. Chifenye Nwankwọ Ọjụmara dịka ọnya Pepsi Investment Ọjịagha Asịsa
nnukwu ọmụmụ adịghị Ofala ka a na-abụ ọdọ ọchụ oyi maka na ọ na-erete ebe niile n'egbe ọkụ. Oraukwu ọnya bụ Oraukwu Onuorah eze anọchie obi chiri echi of Igwe village Ibara Oraukwu obi eze ọnọchie ya ọwụwa nneti anya onye ga-afụ na Onuorah gasịrị I don't know.
ọ na-egwu na-atụ mgbịrịgba a na-amara ọ na-egwuri n'ụzọ ọ mgbịrịgba na-ara kịta onye ruo oge ntị n'ụzọ igwe na-abịa ị na-anya aka mgbịrịgba mmanụ onwe ifesi onye na mgbịrịgba ya Igwe Chinyereze. Igwe. Abụghị Onuorah. Obi eze ọnọchie. Onye na-abụ obi gịrịgị. Anyị bụ Obi Adama Isekọ. Obi Obedike. Dike dị ọra mma na ide mmiri maka nsa. Obi. Onye na-abụ iche a Chineche ndọ. Anyị bụ iche ezukọ. Iche echiruo. Iche zama bụ ezi nke ọla. Iche ukwu ọra. Chaachị mara oke. Eziokwu zọrọ mma. Ife ọra ọkụ. Ibe ọra ọkụ. The Government Secretary, Sadi. Ichie. Ichie. Ọ̀kadẹ́sẹ̀ gbọ́. Bàbá tẹ́tẹ́. Bébí. And Ichie. Ichie. And Obi. A na-anabata ndị Igbo dị iche iche bụ ndị bịara ịnọdebe igwe anyị azụrụ ezu. Ị na-anya efu opu a ekwugobe na mbụ bịa sị obodo apụta ndị gbakiri ife a na-ekwu maka ya. Opu a fụrụ ebe a ụfọdụ dogo 300 years. Ị na-anya n'ọnụ ya fụrụ ọtakasịgo ọ dịghị replacement and ọ bụrụ obodo ka o ji agba o nwere ife ya na-enye anyị ya apụta oge bụrụ ọda anyị akọbe ji apụta ọ dịrị ofere isi na-ebu oji ya na-ebu oji obego obe ha bụrụ ụtụtụ obekwa the pastor in charge of Opugo. Okay. And Bishop. Bishop Tupu is here with us. He's Ọka Chineke si eme ihe. Igwe
Igwe Chinyereze nke Igwe Oraukwu, Igwe oyibo, Igwe onye ọcha, anyị kene gị na ala ọlọ gị na ndị obi na ndị ichie niile. Mekwa na aka m biko ka anyị kụnye ọtọ ka anyị kene Chineke. We lift your name high. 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 We shout hallelujah, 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 hallelujah. Onye mepe ọnụ ya kene Chineke na Chineke fụrụ Oraukwu n'anya rinne. Biko ndị obi ndị ichie emeghe n'ọnụ kene Chineke n'ịhụnanya ya n'obodo anyị, ekene ka Oraukwu si ama mma nri ọka. Biko anyị ekene Chineke n'ịdị mma ya niile, n'obi ebere ya niile, ịhụnanya ya niile, mpụta ihe ya niile, mbuli elu ya, etu esi echekwaba anyị. Ụmụ obodo a na-emesi ihe n'ime obodo, mana anyị bịa kịta ndị Oraukwu gbakọ ebe a na-emesi ike. O nwere ndị gbara nkwụ n'Ọnịcha, ndị ekwulọbịa gbara nkwụ n'Ọnịcha n'obodo anyị na-eme ihe n'obodo anyị. O udo nke Chineke, ọ nchekwa ya. So anyị na-ekele ya, anyị na-ebuli ya elu wee na-ekpere ndị na-achịkwa Oraukwu ekpere, bido na Kọngres wee ruo n'igwe nke asụ, na-etinye unu n'aka Chineke. Ọ Chineke bụ eze, unu nwere eze na-eso ya. Ọ ga na-agwa unu okwu etu unu ga-esi na-achịkwa obodo. Igwe idina n'ala, Chineke abịakwute gị gwa gị maka obodo gị, gwa gị ihe ị ga-eme, ana ime ihe ọ dịrị gị na mma, dịrị obodo anyị na mma. Etu aka ọ ga-adị ndị ichie gị niile. Ụfọdụ ga-etu asị aka ihe Chineke gwara ha, maka onye bụrụ okenye ọnụ debego Chineke nso. So Chineke na-agwa ndị obi na ndị ichie okwu n'ime mmụọ, n'ime mmụọ, unu wee mara etu na-esi na-achịkwa obodo ga na-asọkwa Chineke. Ka Chineke nọnyere unu, ka Chineke nyere unu aka, ka Chineke tinyere unu aka. Na-dedicate Oraukwu to God. Ihe unu na-eme taa etinye to God. Ụkwụ ama akpọ, ama anụ asị, ma ndị ga-abịa abịa, ma ndị nọ anọ, ma emechaa ndị ga-anaghachi. Ụkwụ ama akpọ onye ọbụla n'aha Jizọs. Ihe niile na-eme Chineke nyere unu aka. Ka Chineke nyere unu n'aha nke Nna na nke Ọkpara nke Mmụọ Nsọ. Amen. Daalụkwa. Anyị soro nọrọ kene Chukwu ṅụrịalịa na taa n'adịgoro wee na-atụ ibugalụ nna ya ukwu bụ Igwe Oraukwu ya na ndị nwunye ndị obi na ndị ichie ndị na-aga edi ya. Amaka Onuorah otu eze Oraukwu na-ebutere igwe ọdị nwa mụrụ amụ. Igwe anabatago ọdị ebutere ya. Onye oche eze ọ ga-esi eme ya. Directors of Community Directors of Community Bank of Oraukwu Microfinance Bank, who now is the Managing Director of the bank. I have the revenue also. One
Ndị ọrụ mara ekele ebe unu Oraukwu erukwa na ọjị ọkụ etu omenala anyị si wee dị na enwee ndị ọbịa nwee onye ọbịa esi ọrụ ya ọjị wee gosi ndị nabatara ya ọfụma omenala ka anyị na-achọ ka anyị mee ka anyị wee nabata ndị ọbịa anyị na ndị be anyị maka na asị na nwoke amara ibe dị ya mụọ na nwanne bụ onye ọbịa anyị wee na-akpọ Chineke na-ewe onye ize anyị na-akpọ n'ife ọbụla anyị na-eme anyị wee sị ka ọ bịa n'ọjị anyị ji anụ Oraukwu ya abịa n'ọjị ebe na asị na anyị nwere Oraukwu ya abịa n'ọjị anyị wee na-asị ndụ nka onye biri aka na ala obiri ndụ unu gbuo n'aka na unu ga-ebute mma unu gbuo n'aka ekwe unu ga-ebute mma dịrị unu mma na-eke dịrị unu mma n'oyi dịrị unu mma na-akwọ dịrị unu mma na-akwọ ife anyị gbakọtara taata bụ ka anyị mee emume Igwe arọ anyị wee na-arịọ Chineke na ọ ga-anọnyere anyị n'ife niile anyị ga-eme taata anyị ga-eme ya n'udo na ịfụnanya okwu unu ji wee bịa ebe a mara mma anyị na-azụra Chukwu Chineke na unu ga-ana na nke unu ga-eji wee naghị amakarị unu n'ebe ebe ọbụla unu si unu azụrụ ngọzi na Oraukwu a maka na Oraukwu bụ obodo nnukwu Chukwu gọziri mana ọ bụ nwantị dịka onye ọbụla ya zọrọ ka ndị bọọdụ wee dịkwa mkpa a sịkwa na ọbịa ebe mgbara abịa wunye ọrụ mgbugbu ebe afọ ya n'azụ eje anọbụ isi ize a sịkwa na unu ya ejeru unu na unu ya anarụ wee ya Chineke na ọ bịa nọnyere anyị n'ọnọdụ nke taata anyị na-ebukwa ebe n'isi anyị n'isi ụmụ anyị niile ebe ọbụla nọ anyị na-asị na isi ọrụ ga-abụ nke fa a na-eme ya na-aga nwa bụ nwa ka anyị na-ayọ Chineke anyị na-ayọ ahịa ụmụ nwa ya bụ nne na nna tasị afụ ka nwa na nne na nna na afụfụ wee na-anya n'azụ n'ụbọchị ka ọ ya adị wee na-ayọ Chukwu ọbịa ka ọ wụọ ọjọọ ka anyị taa ndụ tụta arụsị ike tụta ọganihu n'aba Jizọs Kraịst wee nwe anyị amen. Nse igwe oge igwe oge igwe led by Chief Dr. Emeka Mbegbu agbata Igbo niile oke nkata na-eri karịa anyị na-asịla nnọọ biko amani ndị pilọs na-abata anyị na-ayọ sibụl ọjị ma ha n'ala bugobere ụgbọ dị iche iche for special seat mesi aka ga-etube m afa n'okwu n'okwu maka ọrụ mmadụ karịrị Congress members, ekene m unu ndị ọdụ okike ndị isi eze anyị, our distinguished guests, my lord spiritual and temporal, distinguished ladies and gentlemen. I will start this address by thanking the Almighty God for making it possible for us to make it to this day. This is because many who celebrated the last ceremony are no longer with us today. To God be the glory. This Ofala is significant to the community as it is the second one being celebrated by Igwe Chinyereze II. Occasion of year 2022 Ofala Festival of His Royal Majesty Igwe Barrister Dr. Emeka Onuorah, Igwe Chinyereze II of Oraukwu. To me, as it is the first one I'm witnessing at the President General of Oraukwu Congress, this is another reason we have to be very thankful to God. The Ofala or Igwe ceremony is a very important festival for every community, as it is an occasion for the Igwe
and his subjects to celebrate the anniversary of his enthronement. This is done in a joyous mood with cultural dances, masquerades, lots of food and drinks to make merry, and also to thank God for all his mercies and blessings to the community. The intervals of this festival are normally determined by the communities to suit their convenience. While some celebrate theirs yearly, others choose to do it at intervals of 2, 3 or more years as the case may be. In our new reviewed constitution, Oraukwu 1986 Oraukwu constitution, it is proposed that it will be done at least once every 5 years. During the festival proper, the Igwe is, as expected, will do rounds of dances with his obis, the cheers and other title chiefs around the arena with noisy cheers from the populace. Individuals, villages, organizations, as well as friends and well-wishers are expected to pay homage to the Igwe. This is normally a worthwhile experience, and we should never allow this ceremony to die, as it is a rich cultural heritage which we should be very proud of. I want to use this medium to make just one request from our Oraukwu people. This request is that we should do all that is humanly possible to maintain the love we have for each other, for which our Oraukwu is known for. This love will translate to peace and ultimately to the progress of the town. We should all resist the vicious tendencies that are together we can move our route to the highest imaginable level as we have been richly blessed by God. I wish to thank everybody who turned up for this ceremony, including our invited guests from far and near. I hope that you will enjoy the experience, and my prayers are that the same good Lord who led you safely to this place will in a like manner lead you back home. Here is wishing you all a very happy and prosperous 2023. Thanks and God bless. Actors Sashedo Onwasa. I am a big person. I can You go, you don't know, 3 minutes. Counting already.
Chinyereze bụ eze Barrister na-asa ya dede Barrister nwaada ala kpanụbete nwaada ala kpanụbete jama ala bebe oche egwugbo kweri ya ma ọ bịala ya n'okporo Igwe Chinyereze bụ eze oyibo Igwe Chinyereze Barrister nwasa ya Church na Christ. ala kpanụbete nwaada ala kpanụbete jama ala bebe oche egwugbo kweri ya aya ma ọ bịala ya n'okporo Papa, tu pode entrar, Beneve. Tu não pode fazer. You go just 1 minute to offer it. 1 minute. 2 seconds. Onuorah, His Royal Majesty, Igwe Chinyereze, Honorable Onuorah, Honorable Igwe Chinyereze, with the members of his cabinet. Oraukwu ka anyị dị ya n'ọgbụ a. Ike igwe bidobara ịnabata ndị mmadụ. Obi eji aka arụrụ ọrụ. Ndị afọ ndị hospital ajọ na nwe ndị ahụ atụrụ. Lord Igwe Ezi Baby Second.
ndị ọbụla anyị lụrụ ha kaba ahụ anyị ekele ndị ajọ ọfịa Oraukwu anyị kelere ụmụ ọkọkọ odenigbo na abatete na ọ dị gụrụ na pegoro mbụ ka gaa n'ihu oge pg na ọbụrụba akụrụ ekele ya igbo jos melo onye ọdụ n'ime mmadụ ọlọ́gbà gold board wọ́n sì ní ojú ọ̀pọ̀ ọ̀dọ̀ ọ̀yẹ̀ ọ̀pọ̀ ìwé ẹ̀rọ ìlú èkó ọ̀lọ́gbà ọ̀gbà ìlú ìjà ìlú ọ̀yẹ̀ lẹ́kọ̀ọ́ tí ìbáyẹ̀ lẹ́kọ̀ọ́ náà dídí ọ̀yẹ̀ ẹ̀kọ́ náà wọ́n kọ́ ọ̀rọ̀ sọ̀rọ̀ òbí ẹ̀kọ́ náà ń kẹ́ ń tọ́nà òbí obi ekunye n'okiri onye okiri ọlọnọ onye nwa eji ụlọ ọgwụ ọnụ ji ya n'achị You're welcome. He has helped me to enter out for 7 years. Open one of us. You're welcome. Speaking of no. You're welcome to the land and climb of our kingdom. I get to afọ mbụ obi nna Chidoka abụ onye okwusi na obosi anyị na-eto ogbu echi igwe ị ga-etukwa n'ogbu echi ị ga-adị 80 dị 90 dị 100 n'ụlọ nwanyị igwe ekere gị ọfụma get PG yes PG Onuorah Igwe's cabinet ndị niile nọ n'Igwe's cabinet all the important people in Oraukwu, they don't think I need the masses. I think I can only open up. Today is a happy day. Airport can see I'm attacking that because I'm going to tell people that I'm going to tell. Private loyalty when I use Ofala. Ọmọdé Chukwu na-eme eze na onye na-ebe a bụ Chukwu tinye ya ebe a. Akwụkwọ nsọ sịrị na rebellion is like that of witchcraft. So n'Igbo onye ọbụla na-agbaghị mgba bụ a witch. And I said you not suffer a witch to live. So n'oche ị nọ na ya, ị ga-anọ na ya. Otu ndị mmụọ dị, e believe m na gịnị loyalty. And those are all God in Jesus' name. When you can get in, as is Igwe Chinyereze, if one man can not at all Oraukwu, if one man can not make it, not at all Oraukwu. Since it's the National Assembly, I'm not Oraukwu, at least I'm going to go a school block from me. He just to St. Albert. Everyone can walk under the tree. And you have I'm going to school. One man can win a job. Nsogbu anyị na-enwe today mana ebule mmụọsị bụ na ndị be anyị ụmụaka anyị agụrụ akwụkwọ at the end of the day they cannot be employed. Mana ibe m na-ekwu bụ na nkịta bụ time for us to do more.
we will do more. Now this is the first time only definitely get a ranking member at the National Assembly. Only get the National Assembly a first timer. And even a first timer you cannot do more. There's not much you can do. Our speaker is a 15th member. That is the only way you can become the speaker or the deputy. And that is why I want to for Danny. If I need policy. The only promise in the Oraukwu, which we have discussed with Igwe, but in the next project, Igwe said, I can only have a civic center. Okweno, I got 1 year. I'm okay already. And that possible that once I get a civic center or Oraukwu because need Igwe. So people can you know Tata Bombosi, I pay them my way. Tata will be only not to be a making So now today, can I Oraukwu by 2023, February 25th, turn out to vote. Go to yellow PDP. Don't you got to yellow PDP? Even the ballot paper, because to yellow PDP. And more House of Reps. Who do you put in Senate? Who do you put in Senate? Obi Nigeria get the House of Reps. I know there will do more. And National National. And this one now to the PDP. Can PDP we know all the way. You don't break any mono. Or you break any mono. That Ezania Zama Uchenna Ezania Zama Asia eyes of ya Ofala Bigo just ikene ikere igwa ka epua Bigo echichi ka ọ na-akwado nta bụ oge Igwe chọrọ ite ndị ụfọdụ mmadụ echichi n'ụzọ pụrụ iche echipụtazi echichi a na-akwadobe isi ndị chọrọ ịnyefe Igwe ọbịa maka ebe o si ebe omume ka a ma na ga-edozi ebe niile a na-edozi iwu niile
jie maka ọ ya abụziri ebe ọga bie ọ ga na-abịara anyị miti na-akụ ụgụ na ya na-akụ anyị alụ onye ọgbọzọ nwere isi eze n'ibe akụta ma ya kwuru azị mana mene maka ịma nwa ewu wee sị na anyị ga-ebi ka anyị si ebie tata ebe ka ọ na-eru awesikabe ka si ebie n'ike nke Oraukwu Constitution 1980 eru anyị na-echi chief uche na-eze ndị ha ọpụta Ibadị na Oraukwu Camera 1, 2. Camera 1, 2. Camera 1, 2. 3. It's okay. Oh yes. Chief Dr. Emeka Oraukwu Emeka Oraukwu, Nigeria go
President Barr and Anambra State. How to Professor Oraukwu. Mbaba, today na follow Director General Atiko Control Organization in Anambra State. I ain't seen him none. Because I ain't seen him none. I ain't seen him none. You guys see him none. Professor of Economics. University of Abuja, Visiting Professor Anambra State University. Okay. Like we are not raising man Kakampa. So I didn't happen on a teacher no guitar. No, Ganero Oraukwu, but soon I did have a day when I Yeah, we can do more no. I want to know what I'm doing. You go and see for us to name them one on the theater. I got station. Igwe Chinyereze. Igwe Oraukwu to Igwe Chinyereze the second for Onuorah
In order of seniority, that is it.
akọba ụlọ fún wọn.
gị bụ ndị Labour Party Igwe Chinyereze ndị kwụ n'iru gị bụ Labour Party Party Peter Obi Party Peter Obi ilekwa anya ga-abụ Uche Anyị Okonkwo Harris Okonkwo Ebube Agụ Ojoto ka ọ kwụ n'iru gị wee sị ka anyị bịa na ife onye lụọ ego ya bụrụ ụsa anyị sị ka anyị sị gị congratulations maka na a wonderful event and God has been so kind na-enwe good weather because of when you name event na January or December really so but today we had a good weather today we had a wonderful atmosphere. Ndị na-eji ọchịchị na-eso Peter Obi na-ahụ ndị ahụ bụ ndị Labour Party ndị chọrọ njazi deta anya ndị ide mmiri na-efe Peter Obi n'azụ ihe a na-agba ụnụ dịka ozi nyere aka mgbe peparinu let us be able to go to the polling unit na kịta now ndị Igbo kwesịrị ịpụtazi in mass because it is a very important time for us. So I'm going to jump back. Abaga na ebo tete mmiri dị ukwu aka ịnụsi ọnụba Orubekele munu, Your Majesty, the entire cabinet, Igwe Chinyereze, Agune Chamber, I Chief Chinyereze, is considered candidate of YPP, Anambra Central. Because of the team today, if you are not on Igwe, and at the same time, told Onuorah. Orubekele munu. Igwe. DJ niile ọrụbụ niile ọmụ ọha isi gwa kwesịrị elu ụmụ anyị agụrụ ete mba na Barr mkpụrụ ya ga-eleta n'ihu ugbo oche ndị ugbo ogbenye ọmụ ọ bụ YPP candidate Senate Anambra Central anụ abịasị na mbịa ka m ya tinyere igwe na ọ bụkwa a na-ebugo m Oraukwu onye pụta igwe pụta ndị Oraukwu igwe wee gwa m ụbọchị a na ọ na-eme Ofala anyị na-eji ebe niile anyị esi ebe a na-ebe Oraukwu na m na-ejikwa Oraukwu masị m na Chike ugwu si ya na mma karịrị Oraukwu na ọ na-amabịara Oraukwu na mma mara sị ugbo enyi nwoke na Oraukwu igwe Oraukwu na m na-eje nleta anyị sọrọ ya pụta kamgbe ọ bụrụ igwe anaghị abịa m n'ụwa igwe ekere igwe anyị si ka anyị bịa ka anyị bụ anyị na-ayọ ogologo ndụ na-arụsi ike a na-asị na ọ ya adịrị gị mma site ezinụlọ gị mma anyị na-asị na ọ ya adịrị Oraukwu niile mma igwe taata ibe adịrịwe bụ ka anyị odoro were ibu ị na-eme obere ibe anyị bụ ebe a ka anyị si wee ka anyị tinye ibe na-eme nke a wee go mkpụrụ ọjị anyị ji wee taa anyị anyị bụrụ ọzọ ebe anyị gotere ọjị na chi ejigo igwe ọnya ka anyị bịara anyị na-ekene eri nne anyị na-ekene ori nne ịma na ịmala na otu enye eme elekshọn kịta na ya onye ọbụla na-azụ ọchịchị ihe maikrofon o yekwuchara ọnụ ka ọ dịkwa ebe egwu ka enye ọ gaghị eme ọnwa ere eme ibe igwe onesi kwesịrị ekwusina igwesi mbụ ka m kwuo Oraukwu ọdụ masị unu na mụnwa ọha chi Dr. Chinedu Umadị chọọ represent unu na Senate na Anambra Central dịka anyị a na-emezibụ ijebego dịka anyị na-emezi bụ onye obodo PVC ya ụbọchị ọzọ tue ibe m ji ekwukwa na ọgọgwa ada m ejekwa ka mpụta ego na mesịrọ na ndị pọmpoju aka n'ọgwa ga-edozi obodo anyị obodo anyị adịrọ mma obodo ajọka ndị ajọ mmadụ ji obe niile na-ajọ onye ba ya emebi n'aka ibe siri ike sichacha ndị na-represent anyị ba na-akọkwa n'ọba na mụnwa awa agụlete ebe abaghị mana nru ebe a na mbe nnọọ ọfụma ka unu si wee chọọ mmadụ unu n'okwu n'anyasị a na chi ejigbo taata agba okwu kampen mana ihe na-ekwu unu bụ na pati anyị bụ Young Progressive Party YPP ebe eselụ ọrụ ụzọ oghe na aka ji akwụkwọ ndụ
ị na-aga n'ebe esi vote ya wa second from bottom Oraukwu niile ekwu ọkwa na YPP gaba ya mụ ahụ ọ dịbụrụ ọfọ mụ abụghị na nlọ ndị na-abụ ụzọ fugbuo ya so ana m ayụ n'obigo ụbọchị ahụ cheta anyị nwanne ụmụ nwoke dị na Zogbu House of Assembly na ọna YPP mụ na ya nọ ebe a so ebụrụ na ọ bụ anụ nwoke dị na ọ bakọrọ Oraukwu ọ bakwu elu m so ana m ayụ n'ụbọchị a bigo na-echepụta anyị oge ekele ebe ụlọ ekele ebe ụlọ isi oge ebe a na-eji anya ama kachara acha na ahaba aha si Apostle TV onye na-ejebe eme n'Oraukwu tata Igwe Oraukwu gbara Ofala ịgụ arọ ịgba Ofala 2022 ọ gago ihe akwadobere echiri mmadụ na-abụ echichi High Chief Uchenna eze nna ya Chinyereze amarụ n'Oraukwu echiri ọpụta ife adị anyị na High Chief Dr. Emeka egwu echiri Abaka Igbo niile Oraukwu abụrụgo nnukwu na ekele Igwe Chinyereze na ndị otie niile mere Oraukwu anyị kelere aka m bụrụ si Apostle onye na-ejebe ọrụ ị na-eme mmemme pụtara ha hazie ọ dịrị mma